Akwụkwọ nke Esta isi nke 5. N'ụbọchị nke 3, Esta yi uwe eze ya wee guzoro n'ogige eze na-eche n'ihu ụlọ eze. Eze wee nọdụ n'oche eze ya n'obi eze na-eche n'ihu ọnụ ụzọ ụlọ ahụ. Mgbe eze hụrụ Esta eze nwanyị ka ọ na-eguzo n'ogige ahụ, obi adịghị ya mma n'ihu ya. Eze wee nye ya mgbanaka ọlaedo nke dị n'aka ya. Esta wee laghachi azụ ma metụ ọnụ mkpanaka ahụ aka. Eze wee sị ya, "Gịnị ka ị chọrọ, Esta eze nwanyị? Gịnịkwa ka ị rịọrọ? A ga-enye gị ọkara eze." Esta wee sị, "Ọ bụrụ na ọ dị eze mma, ka eze na Heman bịa taa n'oche ahụ, kwadebe maka ya." Eze wee sị, "Hụnụ ka Heman mee ngwa ngwa ime ihe Esta kwuru." Eze na Heman wee bịa n'ọnụ ụlọ ahịa Esta kwadebere. N'ebe a na-ere mmanya, eze jụrụ Esta sị, "Gịnị bụ arịrịọ gị ka e mere gị ya? Gịnị bụkwa arịrịọ gị? A ga-eme ya maka ọkpara alaeze." Esta wee zaa sị, "Arịrịọ m na-arịọ bụ, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu eze, ọ bụrụkwa na ọ dị eze mma imezu arịrịọ m, ka eze na Heman bịa n'oche m ga-akwadebe maka ha. M ga-emekwa ihe eze kwuru." N'ụbọchị ahụ, Heman ji obi ụtọ na obi ụtọ laa. Ma mgbe Heman hụrụ Mọdekai n'ọnụ ụzọ ámá eze, onye jụrụ ịkwụsị ịga maka ya, iwe juru Heman obi n'ebe Mọdekai nọ. Ma Heman laghachiri azụ wee kpọọ ndị enyi ya na Zeresh nwunye ya. Heman wee kọrọ ha ọtụtụ nke akụnụba ya, ọtụtụ ụmụ ya, ihe niile eze nyere ya n'ọkwa, na otu o si debe ya n'ihu ndị isi na ndị ohu eze. Heman wee sị ọzọ, "Ee, Esta eze nwanyị ekwetaghị ka onye ọbụla soro eze bata n'ụlọ akụ nke ọ kwadebere dị ka m kwuru. Amachibidoro m ịgakwuru ya na eze, ma ihe niile anaghị enye m nsogbu. Ma ọ bụrụhaala m na-ahụ Mọdekai nwa gị nwanyị ka ọ nọ ọdụ n'ọnụ ụzọ ámá eze." Zeresh nwunye ya na ndị enyi ya niile wee sị ya ka ha rụọ osisi dị kubit 50 n'ogologo, ka ha gwa eze okwu, ka a kwụgbuo Mọdekai n'ebe ahụ. Mgbe ahụ, ị ga-esoro eze gaa n'oche ngwagharị nke a masịrị Heman onye wuru osisi ahụ.